Ness-ana TV. Onye ka nkene nnọọ ụmụ mara mma. Isiokwu anyị taa bụ ngwa ọrụ ugbo. Ngwa ọrụ ugbo. Today we'll be learning farm tools in Igbo language, and farm tools in Igbo is called Ngwa Oru Ugbo. Ngwa Oru Ugbo. Can you say that? Ndewo. Ọgụ. Ọgụ. Eji ọgụ abụ ahịhịa ma ọ bụ eme okwu. Ogbuadana. Ogbuadana. Eji ogbuadana ebetu ukwu osisi ma ọ bụ abụ ahịhịa. Anyụike. Anyụike. Eji anyụike awa nkụ. Ngwu. Ngwu. Eji ngwu egwu ana. Mgba mmiri. Mgba mmiri. Eji mgba mmiri agba mmiri n'okwu ma ọ bụ n'ihe a kụrụ n'ugbo. Mpoma. Mpoma. Eji mpoma egwu ana ma ọ bụ abụta ihe a kụrụ n'ugbo. Nkata. Nkata. Eji nkata ekpote ihe a kụrụ n'ugbo. Ndewo ụmụ mara mma. Ama m na unu na-amụta. Ngwanụ ka anyị mụgharịa ya ọzọ ka anyị nwee ike ghọta. Ọgụ. Ogbuadana. Anyụike. Ngwu. Mgba mmiri. Mpoma. Nkata. Ndewo ụmụ mara mma. Ama m na unu na-amụta nke ọma. Ngwa n'ebe a ka anyị ga-akwụsị ka ọ dịkwa mgbe ọzọ. Ness.